Ọtụtụ ụmụnne anyị mgbe ụfọdụ bụ mmụọ akwamụta nke ndị oyibo na-akpọ rejection. Kedu ihe bụ mmụọ akwamụta? Mmụọ akwamụta bụ mgbe ọbụla gị na mmadụ mekọrọ ife, oluzie oge ị ga-erite uru na ya bụ ife gị na mmadụ mekọrọ, ebulu ụta wee zuo oge ahụ, achọ ofu akụkọ a ga-eji wee taa gị ụta na oge nwa mere nya bụ ife ji wee mebie wee zuo oge ahụ. Nya bụ ife a na-akpọ mmụọ akwamụta. Ọtụtụ mgbe ka ụmụnne anyị ga-asị gị, ọ bụrụ na ụdị ife a na-eme gị, gị jee chọọ akwa ka ị wee jụchaa onwe gị. Nke bụ eziokwu bụ na iji akwa wee jụchaa onwe gị dị mma, ma gị marụ na ọ bụghị ha niile ka akwa na-emebi. Ọ bụrụ na ụdị ife a dị n'ime ndụ gị, kaba ahụ ka ị kpaa isi ana maka na ndị be anyị si na a na-ebido n'ụlọ wee marụ mma wee pụọ ezi. Ọ bụrụ na ife a bụ ife bịara onwe nya nke nọkọtara kochata gị, ị marụ na ị ga-eji akwa wee wepụ nwa ya. Mana ọ bụrụ na nke a na-eme gị bụ nke si n'ife wee bịa, ọ ga-afịakwa ahụ iji akwa wee wepụ ya. Kedu ife m na-akọwa? Ma ọ bụrụ na o si n'ife bịa, mgbe mbụ n'izizi, kedu ife nwere ike ibute ụdị ife mmụọ akwamụta anụnwa maọbụ n'ọnụ oyibo akpọ ọnya rejection maọbụ badluck? Kedu ife nwere ike ibute? Nke bụ eziokwu na otu ife ahụ ka na-ebekwa. Ọtụtụ ife dị iche iche nwere ike ibute ya bụ ife. Nke mbụ, abụmọnụ nwere ike ibute. Tupu n'oge gara aga, mkpụrụ ụbọchị ole ga-aga, anyị tinyere ọnụ n'ife gbasara abụmọnụ. Gị bụ onye na-ene m anya, na-eruo ndụ gị anya ka ị maa na abụmọnụ adị n'ime ndụ gị, ma nke iji aka gị mete, maọbụ nke emetere n'ụwa gara aga, maọbụ nke nne gị maọbụ nna gị maọbụ nne nne gị maọbụ nna nna gị mete. Marụ na ụdị ife ọdụ n'ime ndụ gị. Ọzọ dịka nwanne ya nwere ike ibutekwa mmụọ akwamụta nke ndị oyibo kpọrọ rejection bụ, marụ na o nwere ka isi wee tinye aka jee mebie ife n'ime ahụ ka esi debe, maọbụ n'ife erughị olu gị mmebi. Marụ na enwe ka isi wee tinye aka n'ụdị ife ahụ, ya bụ mmụọ wee gbaa gị ụchụ, wee buru ya bụ ụchụ wee na-esogharị gị. Ọzọ dịka nwanne ya bụ, marụ na o nwere ka onye ụwa gị si wee bighelie aka n'ụwa mbụ ọ gara aga. Marụ na o megidoro mmadụ, marụ na o gburu mmadụ, marụ na ya akwa aka ọbara. Maka na nke bụ eziokwu bụ na ọtụtụ mmadụ niile ka anyị ha wee bụrụ ndị Igbo, anyị mana aja ana Igbo anaghị anabata ọbara. Mana ọ bụrụ na enyocha bịa, anyị marụ na ọtụtụ ndị kwesịrị ịkwa aka ọbara n'ụwa taa buru ibu ife si n'ụwa gara aga. Maka na oge ndị gboo biri ndụ ha, unu mana ndị gboo na-ebi ndụ onye keta ike oke. Ọ bụrụ na nna gị metere maọbụ nna gị metere ife aka ọbara, ọ bụrụ na ya bụ nna gị emepụghọzi ife aka ọbara ahụ wee gaa na mmụọ, marụ na ya bụ ife nọ mmiri dọ na-eju dọkwara na ya bụ nwa nkata. Na ife anyị ga-enebere anya bụ, abịa dịka anyị si wee kọwa, ife si na mmụọ na ife si na mmadụ nwere ike ibute elu gị ya bụ mmụọ akwamụta, ya bụ nke a na-akpọ rejection n'ọnụ oyibo. Nke nwa ka ọ duziri ị na-elu anya n'ime ndụ gị, na-elu anya nke ọma ka ị marụ na ọ na mmụọ ka ọ na mmadụ ka nke gị si abịa. Maka na nke bụ eziokwu na o nwere ike ọ bụrụ nke gị nwa ji aka gị wee meta. Maka na ọtụtụ mgbe dị iche iche ka anyị na-akpa akparamagwa na anyị ga-emenwu ya bụ ife, mana onye ahụ ị na-akpaso ya bụ agwa nwere ike ọ na-enwuho ya bụ ife. O nwere ike obekuolu chi, ebekuolu mmụọ na mmadụ, nya mazi ụdị mmụọ na mmadụ o bekuru. Ya bụ mmụọ na mmadụ ewee chịrị mmụọ akwamụta, mmụọ rejection na badluck wee mee gịnị? Wee bịabalụ gị ije ụgwọ. Ụdị ife a nwere ike ọ na-abịa na-asị gị nọọ uke ịtọ n'ike uke, a na-asị gị na-akụ oghere ịtọ n'ịchụ aja aka oghere, chi ife chi efu na n'igwe ị na-achị aka oghere, ịchụgide aja aka oghere ike iji achụ aja aka oghere agwụ gị. Mgbe ahụ ibu onye na ndị na-alụrụ gị ọrụ amaghị ife ha na-alụ, mana ịmahọ nọ ife imerụ mmadụ bịalụ gị iji ụgwọ. Ọzọ dịka nwanne ya bụ mmụọ na-esogharị mmadụ. Maka na nke bụ eziokwu na enwere ajọ mmụọ nwa ajọ mmadụ na-esogharị mmadụ. Enwere ndị nwere ike isi m kedu nke bụ ajọ mmụọ. Nke bụ eziokwu na enwere mmụọ bịalụ ka ha mee gịnị? Ka ha bọọ ife emerụ ha n'ụwa gara aga. Ma ọ bụdụ nwa a na-amụ n'ụbọchị taa, enwere nwatakịrị ga-abịalụ gị ụwa. Bụrụ na ife nwatakịrị ahụ bịalụ gị ụwa bụ ka ọ bịa bọọ gị ọbọ ife imeri ya n'ụwa gara aga. Nke nwa ka ọ duziri iji aka gị gụọ ile gị ọnụ. Dịka nsi wee kwu n'izizi mbụ, ọ bụghị ife ndị a niile, ọ bụghị ha niile ka akwa na-ewepụ. Maka ndị ga-asịfe eje chọba akwa eme nke ọzọ, ọ bụghị ha niile. Nke akwa nwere ike iwepụ nke nọkọtalụ kochalụ gị n'ụzọ, ị mara na akwa ga-ewepụ nwukwu ya, maka na o furu ụzọ wee bịakwute gị. Otu ahụ o si fuku ụzọ bịakwute gị ka ọ ga-esi fuku ụzọ wee pụọ. Mana ọ bụrụ nọ nke siri ike, nke iji aka gị wee meta, maọbụ nke so mmụọ na mmadụ, ife si na ngwuru, nwanne m kaba ahụ ka ị na-elu anya ana ọfụma
tupu ọ ghọọ aka mmadụ. Ada ndị Gboo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'aka lefu na ya, zọnyere m okwu na ngalaba okwu, ọkacha zọnye okwu na ngalaba okwu. Echefukwala na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne ka o wee dị mma. Ọ bụrụ na ị na-esonyeburu m na mbụ, anyị si gị deeme. Ọ bụrụ na nke a bụ izi na-esonyere anyị si gị nnọọ, ka emesịanụ.